Because I wanna join all this broadcast. Matomaka na share button to share on the video. And we a short message for our people as we draw nearer and closer to the end of the year. Kenneth Shibeze, I greet you. Because only with this video, Matomaka na share button. It is very important. I have a short message for our people as we draw closer and nearer to the end of this year. This message is very important. Don't get angry and upset with it. Rather, Emanang Balon no will if naza ife choleno, ifem choleno, and eziokwu. So eziokwu a ife nchọrọ ka ijide aka we cross over to next year. Ka iwe nwe ike bido early next year so that you don't waste the whole of next year. Obviously, just like you have wasted it this year waiting for something that never came. You want to go? There is a saying that said that when the desirable is not available, the available will become desirable. And this thing has been a mistake our people name for a very long time. Duben Davison, I greet you, brother. Yeah, this has been the ignorance we have been swimming in all this while. Now you have allowed this thing to keep you stagnant one place for over how many years? I don't know when you are ever going to wake up from your slumber and make use of the opportunity that you have around you. Something motivated me into dropping this message this night, and they don't take it for granted. Season greeting and $5 Cosmos, I greet you. You gotta go. Now, some of our brothers, or some of us rather, with so many plans, for our future, for the way forward this year. And I can tell you that now the calendar of so many youths in Igbo, now the priority, top priority, was traveling abroad. Top priority was traveling abroad. Now let me tell you something you don't know. Some of our youth has waited 5 years, 6 years. Every day you are rushing to American embassy, UK embassy. You want to travel out. So many people have wasted productive part of their years struggling and hustling to travel abroad. Now I ask you a question. Why? Why? Some of them don't even have something sustainable. They keep begging from one person to the other. They keep going from one platform to another. They keep doing all manner of things because they don't even have something productive they are doing. If you ask them, they want to travel outside. If you ask them, they want to travel outside. I want to give you an advice so that the way you have ended this year, you will not end next year. I want next year to be very much productive for you. I saw you, if you see that video of that little boy I posted this afternoon, that video of that little boy actually pushed me into dropping this message to our people, to our brothers and our sisters. Tata, you want to go? Yes, Raymond, I greet you. Joy Emmanuel, I greet you. Because click on like and love and share this video. This video will give somebody. I am speaking to our brothers here who are hustling to travel outside. I am also speaking to our brothers abroad who has been there. Another year gone. Another year gone. Chinyako Pala, I'm going to reply to you. Okay, I will call you when I'm done with this broadcast. I will call you when I'm done with this broadcast. So you see? Yeah?
Shinyaka, something but your wig ya happen tomorrow. Emmanuel season Kano. I keep missing. This is actually your wig. Yeah, this is the one people sit your own batalo. This is this one, so that you will know that your wig is actually here. No, I keep missing the person I'm sure. Moreover, I later wanted to discuss with you because I will be man around any moment from now, so that I can actually then I'm sure you know this one. Yeah, you know this one. Then you will also know this one. Yeah. Oh yeah, you know season. I keep missing that person, and this is the other one. Net. So this is the three weeks. You know this one, and you know these two with what we discussed. So your wig is here, but I will make sure that now that wig, I will make sure that latest tomorrow or next you will have it. But I will also tell you something. I want that plan to okay for you, then it will be better. Yeah. So let me continue with what I was saying before. So all of this broadcast, share it. This message is for our brothers who are in Nigeria here, who has been working year in, year out, making plans that never come to pass because you want to travel outside, and also for our brothers who traveled outside for so many years. You have been in abroad for over 5 years, 6 years, 7th year. I don't know the year you have counted today. I don't know if it is the 7th, if it is the 8th, if it is the 9th, or if it is 10th year that you have counted today. Let me tell you something you don't know. Let me tell you something you don't know. Let me first of all start with our brothers who has been outside Nigeria for so many years. I have been outside. I have traveled. It's not only about the country, Ebenno. I have had the opportunity of traveling out and interacting with people. Okay, it's fine. Yeah, I've had the opportunity of interacting with people and travel out, and I have seen where the problem is. The problem is that greater percentage, not let me now say greater percentage, let me say a quiet number of our people who has traveled to abroad 5, 6, 10 years ago are not doing well. Yes, they are not doing well. A lot of them are suffering, even suffering more than the people, even suffering more than you that is still here, planning or aspiring to travel out so that you can have a greener pasture. That is not to say that we don't have our people who are doing fantastic, okay, outside there, or I don't know, fantastically okay. You see? Now, here is the problem. With my interaction and of course, what you know, some of our brothers who are even failing to meet up with that primary obligation of paying their house rent. Some of them keep squatting around. Some of them keep sleeping there in the street. Some of them have made their home in the street. They keep going from one place or the other, begging around on that so-called abroad. And when I mean abroad, let me say outside Nigeria. South Africa, there are a lot of our brothers who are moving around from shop to shop, begging from our people. Some of them has been in South Africa for over 10 years. Some has been there for over 7 years. Go to Mozambique, go to Angola, go to even West Africa here, go to Ghana. Then when you travel outside, like abroad, like Asia, Europe, challenges in that a lot of our brothers the opportunity of COVID because na COVID na airpiece Allen Onyema with a fine oba team up a way book that plane na China book that plane na South na a lot of places say ndeba ichole na but free of charge for the wolu excuse of that COVID we natalo onwe ha
Then during the time of xenophobia in South Africa, Allen Onyema did the same thing. Some of our brothers known as South Africa will opportunity nata. Now if you melu na even that time able to plane ụfọdụ jụrụ na fire bata. Even mgbe Ifeanyi Uba jee na China, jee na South Africa sị ndị be anyị nwere ka ife si wee dụrụ ha o nwere ife ị na-eme and then chọrọ ya na kama na ị nwere ego ihe ji wee process everything about your traveling. Esther, I greet you. You got to be by plane free now. A lot of them refuse to go. Do you know why? Because people have been counting the number of years as they go outside. They are ashamed of coming back home. They are ashamed of coming back home because they are ashamed of how people back home here will receive them. They are ashamed of how people back home here will be disappointed. They are ashamed of how people are going to count the number of years they have stayed outside, yet they Nahana Shigata back without anything. Some of them will so much commitment here before they traveled. For example, some of them Lelana Obiha, some of them Lelana before they traveled. So people are definitely expecting more from them. Now, because of this and maybe other personal reasons that may not be far from Ifeanyi, wow, some of them will choose to be suffering in South Africa, suffering in China, moving from street to street in Australia. Oh, no. Yeah? No. Do not repeat that mistake next year. Do not repeat that mistake next year. Do not do that. I am going to tell you a story along the line with what I did myself so that you will know that you don't need to repeat that mistake next year. Take a bold step. Take a bold step. Odenjinji just completed his hotel the other day. He used to reside in China. Go and ask people questions. Go and ask questions and know how Odenjinji came back to Nigeria. Is he honestly going to tell us that Odenjinji of today, that the Odenjinji of yesterday in China is better than the Odenjinji of today? Is he going to tell us that? Do you know how many people that has either been deported back to Nigeria? Because in terms of deporting, nobody is asking for your own opinion. But they find themselves in deportation camp, they were deported, and the 1 year in Nigeria here, their life and everything they are doing turned around for good. It turned around for better. So why are you wasting your time? Nobody no. Don't you know that this country needs you? This country needs you. You have wasted 6 years, 7 years, and you are still hoping. One day, let me tell you, I'm a nurse. Na mmadụ nwere ike nọgido ọ na-elu na the 10th year or the 9th year loka shine on onya. That is not a good calculative movement. What is actually calculative better is obodo wuni ijelu no ye almost 5 years. When he fa catching one no I'm telling you. Enezinande nogido South Africa ọ na-elu na the 9th year habute ike. Or ndị nọgido n'ebe nwanụ ọ na-elu the 10th year habute ike. I am not telling you what to do, but I am only dropping this piece of advice for your own consumption. You may need it because this year end the corner. I don't know how you have ended this year, but I'm only giving you this advice so that you can start planning. Nguma nwannehu na obodo oyiwo for over 10 years. Ebia na family unu n'anya onwe any effect of that obodo oyiwo no ne. Bidonu mewe plano. Dona ni ekono donate. Doba na onye ahụ unu donate. Onye ahụ nwere ike bata Nigeria 1 year 2 years o ji wee bata na Nigeria. Everything at all, I will tell you what needs to be done here in Nigeria. I will tell you what needs to be done here in Nigeria. Having stress much on this, let me also metụkwaka n'ụmụnne ndị yawo every year project go obodo oyiwo. Every year project go obodo oyiwo. Ụfọdụ n'ime unu erikata na ego unu wepụ ego inyezidanụ mmadụ ego ka o merụghị akwụkwọ awụkọ onye shigakwa ego back at least mara oke mana nke ahụ na every
ego niile ịchụcha achụta echekọrọ jechi ndị na-eme akwụkwọ the next ji ọpa ya eye ebidokwa n'isi then ụfọdụ n'ime ụlọ enwere udu something ị nwere ike ịkpọ nye afa ama nsọ mbọdụ ya wugo na ịkpa n'aka n'ọnụ ọ sịghị na ọ chọrọ ije obodo oyibo ọdọ nọ na-achọ so enye nwoke n'obodo oyibo ya eme akwụkwọ kpọrọ ya year in year out onweghị any single thing ọ na-emebe anyị ya. Let me tell you something. Baa n'ime trade fair. I took time today. It's just that achọrọ m ije mepe video ka ndị mmadụ ghara ife ilu maybe na cover ha. Ọ na-ebata n'ime trade fair, for example, a lot of ụmụazị be anyị na-eme every morning ha teta ụla ha anakpuo n'ime afịa for God's sake. Ebe m na-eji asa moto n'ime trade fair na mbịa ha lụchaa moto m ọrụ nnukwu ebe a mfụkwa ụmụ dimkpa Igbo. Do you know how much those guys are making there on a daily basis? If I calculate within the last 1 week how much I have given them there, it's a lot of money. There are car which is scattered everywhere. And when a lot of ọrụ aka na-amụ ọkwa ma this dollar jikose dollar jigarese, the people who are not even feeling it buy ya ndị ọrụ aka ndị ahụ efirue buy ya. I am telling you, ọkwa ifuru royal share m post yesterday. Onye lụrụ that royal share ifuru that carpenter ifuru mgbalụ video m gosiri unu duplex ọlụlụ nya lụrụ that royal share. Yes, I gave him that job and he did that job perfectly well. Those are the kind of shares you can import either from China or Turkey. Yes, nwere ike ọwụrụ nnukwute company nwere machines and equipment nwere ike ịrụ such kind of shares rụọ ya na that import. Okwu dịrị nọ na-alụ ya na ọkpụ na-ezuru agụ Nnewi. What excuse do you have? Kedu ụdị ego ahụ ị na-waste 7 years of your life ije kpa n'obodo oyibo ihe akpata nwụba ya? Nnalu kịta mma eje gba electrician gbaa n'ala na Nnewi ruo ụlọ gbakwa ọzọ lukwa ụlọ nwegasịa plot ruo ụlọ na Oraifite be ha is over 10 years to 13 years ọlụlụ first building ya na Oraifite be ha lụcha ebe niile dozikọrọ ya. Ngụnwa na-agbagharị na ịchọrọ ịpụ obodo oyibo sinsi ngụnwa nọgolo obodo oyibo sinsi over 9 years ị manage gị achieve ịnọrọ obodo oyibo nwee something ị na-alụ na-enweta ego ya rụzie na ime ozi ego nke nnukwu ego a but at least ị na-enweta ego iji emete your daily obligations na-take care of home because you actually travel to feed home. So if you traveled and you are not feeding home, if you traveled, in fact, ọwụ n'isi Nigeria wee pụọ wee jewe obodo oyibo o wee wụrụ na si ego ị na-akpata ahụ ego na-ezuru ide feed onwe you are not doing well. You are not doing well. What is the essence of obodo ahụ when people who are here, who are doing hard works here, are doing far much better than you? Is it not time for you to take decision this year? Take decision this year. Nigeria is a very big market. Onwere ife mmadụ tiri uchu na Nigeria na-eme ihe agaro. What are you telling me? Onde na-akwụ oche moto Leather City moto ụdọka ịbata n'ụmụ baya na-azụ machine onde na-esu akwa. Why can't you go and learn handwork? Tinye a little bit of packaging. Onde na-amatize, onde na-eme POP, onde na-akụ roof, onde electrician, onde na-eme ife niile. People discover things and they do it. Look at one Nnewi anyị, one man onye Nnewi anyị bar into solar installation and a lot of solar materials ọ na-ele. Remote a nji ebe akịta ahụ remote solar inverter ceiling fan. This ceiling fan follow inverter ceiling fan. Me introducing this ceiling fan to me no ya cost oge etigo nya 3 bem na Lagos ya ebukugolu nya 6 oyetiri na Nnewi. He is making business. Ọ na-emeki business ọ nwụrụ ya na-eje lecture na-enye ndị mmadụ lecture na-akụziri ndị mmadụ na-ele ngụnwa na-achọ ka ịgbarụ jewe obodo oyibo ọ na ịmarụ na Igbo a lot of things. People are being innovative in this town. In fact, let me tell you, o nwere ike ihe esi wee bisha outside Nigeria Chineke agozie ego dị ya wee bata ba ya wee ka ihite onwe gị n'ife na-agaba ya on ịmarụ na all your years
Now outside they are not west to the west. I am telling you what a lot of people who are stayed outside and they later come back to Nigeria here, their testimony. Go and ask them if you know anybody Bisharo outside Nigeria. Let's say no more of Meba, Mechapa, but Nigeria, maybe more of J. Joe, and let them give you a testimony so that you can compare with what I am saying. Only or African country or anywhere for like 7 years, 9 years, or 10 years on a stretch. What if it achievable after those years? I am telling you, and I'm being honest with you. You need to make a move. You need to make a move, and the time is now. You need to draw that conclusion. Yeah, you need to take a decision, and that decision you need to take it fast, because time waits for no man. Okay, for time waits for no man. Stop wasting the productive time of your youthful age. Stop wasting it. Before you know it, you'll be heading to 50, 60, 70 without achieving anything. Woman obodo you can actually go since over 7-9 years. No Nigeria, no China, no secondary school. I am telling you, obodo no go 5 years. Obodo no 5 years is saying abroad. Or one if you can make it obodo why did you leave Nigeria? Why did you leave Nigeria? One doesn't feel no you obodo you bank anybody about. Yes. One doesn't feel I'm on somebody. I'm on Madia and Mumma. Go Chapulu University. Did the certificate here? Or go Chastana University. Did the certificate here? Or from Siena. Na Newi to Lagos to Newi. Or Nyagide go to one Siena. Register in a company. Nyagido that Siena. Go to one other Siena. Register in a company. Employ one mad. Onya and that one. Onya if we make a time file. To the point that man, Mego, Ewapuma Boho, Doctor and the Madonna, Wallo, Kenifana, Chudule, Gono, one hour, he will know where you fit, then around you, will you service to humanity? Kenifana Chulega. I'm asking you. Kevana Chulega, if not for this things, well, every year can I go here? Okay, this year, Gapapana, next year, Aguapara here, next year, Gapapana, and I go here, and don't buy a guru here. Or to very difficult to make any decision. You got to go. Or very difficult to make any decision on the way forward. Only Obodo you win about 5 years. I am telling you, Obodo you are in 5 years. We won at that 5 years. And if you really afford for yourself what you can still afford after that 5 years, many people will be like Lagos here. You want to go? Yeah? Okay, Chinyaka, I will drop the contact for you. But other than that video post today, Ebo Shahod, other than that video, I drop that contact there. You see, that young man is doing very fine. You see, from the time when you post to that video, from the time when you post to that video, bed ya here for all over about Mother talk and you go a contract a bed. You see, if we are okay season, if you know one, now bagari tiki now season. This Madiana Nanya Siena, but I'm no more every year or ya and chamo to season. No, she go to Siena, or no, you go to Siena. But I go sometimes on a business. Imakatana business, if you run a business, I blow your calling. Yes, or if you run a business, I blow your calling. Yeah. Why can't you try something else? Yes. Why can't you try something else? Since the business, I blow your call. Why can't you try something else? Yeah. And no free be waste the time. Go where one na still wood high, still gonna. Still gonna. Also, when you won't sick or we go and see what just chance.
akpọ ndị otu n'okweza ọgbọghị na-eme ife soro ha na-eme. ị nwere ike ikpocha nsị n'ụtụtụ yiri ezigbote akwa na-efe bịakwa wedin a na-etukwa aka na-eme plumbing material aka oji plumbing materials egwu egwu. That is what matters. aka ọrụ dụba ya aha agụ ya agụ. Look, after mmechalụ that video mmere that small boy of 14 years, that this small boy tosalụ ifedima Mercedes change brake pad pịakọsi ya. Imagine change gido nke the other side ebe ABS sensor na-aba ọ sị na ife abụrụ the brake pad mụ na ewere baa n'ime afịa ruo and behold ọ bụrụ na ọhịa anyị wụta nke wee ọ bịa kọpụrụ onye ti nwa 14 years. ebe m na-eme vidio ahụ ka one boy nọ na nkọ sịrị I'm sure na ya anụ ya na that video. That boy sịrị na dimkpa mmadụ nọ na Naịjirịa aka na-abụzuru ezu sịrị na agụụ na-agụ ya mana onye ahụ dụrụ ezi. And let me tell you something again. ọwụrụ na ị na-ezu ohi, ọwụ na ị na-atọ ntọ, ọwụ na ị na-atụ akwụkwọ asọkwọ nga atụ na akwụkwọ mana ejizi na ọrụ adịghị na Naịjirịa ọ na ọrụ adịghị na Naịjirịa ọ na-agụ na-agụ were nye excuse. You are greedy. ọwụrụ na ejidego at that process, go and answer for your sin. Do not blame it on any ọrụ adịghị na Nigeria, or do not blame it on any na-agụ because onwere onye aka tụiri onwe onye aka ya na-abụpụ chinchin na Nigeria agụ ya agụ. ọ damiese na inweghị ego ịgba moto kasị nkụ ha, ọ na inweghị ego ije golu Mercedes formatic. mana ọwụrụkwu ma inwe ego ihe eji meet your obligation as a man, you can make it in this country. You can give yourself a level of comfort with what you are doing in this country. I am telling you the honest truth. So why are you wasting that time outside Nigeria? Why are you ashamed of coming back home to re-strategize? Why are you wasting that time? N'obodo Igbo, your owo nọ na Nigeria na-alụ plumbing work anọ na nwaanyị jide ụmụ ịtọ na-azụ ụmụ ha na school na-alụkọrọ ife ha na-alụ were azụ ụmụ fa na school. Hapụ na ndị nepa ka fa na-ezuzugharị ife a ka anyị na-afụ ebe a sinsi taa. Ife a ka m na-afụ ebe a sinsi taa. Ịghọtago? So ọgbọghụ bayi a anụ na nwaanyị mụta ụmụ ha nọ na skuul, gụnwa nọrụ na-eche ka ị nọrọ ebe ị nọ ka a ghara ịsị na gụna mgbe o nwere onye gụna na-eme competition. ana m ajụ gị ajụjụ, kedu ife jigu iteki boosted? Ama m a lot of people si Dubai were iwe wee bata because na ife a na-eme awụ ọkụ ha bata n'obodo a akashue ha n'ife ha mebe something. Moto ahụ ha egota nwuhu na Dubai ha gote na Nigeria ebe a. Moto ahụ ha egota nwuhu na China ha gote na Nigeria ebe a. Unu ahụ ha alụ nwuhu na Australia ha alụọ na Nigeria ebe a. It is your life. You are not living to impress anybody. Stop thinking about what ife ndị mmadụ ya eche. Let me tell you something. Agara m Zambia na 2013. Ebe a, I will not tell you that God did not bless me the moment I step on my foot into Zambia. Anyị na-eme Chineke mee ebe ife na-aga ọfụma wee nọkata wee gwuo m nnukwute wayo egburu m dawn on me from 2016. Yes, from 2016 for me to even leave Nigeria here back na that 2015 I sold my car. 2015 December mbata so 2016 I sold my car na ebe January wee na February. That motor nlelu onye golie enyokwa me the whole money cash. Onye m some part payment narugodi ego na agasi ike na anachiga ebe nno nchiga back. The journey started. Ama m ife mụ nọ ife fụrụ between 2016 2017. It wasn't easy to the point that na akwụkwọ nji wee nọrọ n'obodo nwụrụ ereni nwuhu nya because of money.
Now Nogido. That is the first time no like 2 years on a roll without Abiawudo. Oga ndị na-eru abedi na ala ụla spirit ma na-akpagharị n'ime baị nnọrọ etu a mụ na mmadụ na-akpa nkata mmụọ ma pụọ na-emeghesi dọọ niile do baị na-aba ya na-akwụgharị odoghị anya na everything about me nọ na Nigeria. Ọ dugido ọ na-elu na march my passport ya anwụ na that's like the 3rd year into that mess. 2 years and heading to 3 years. Abiabo Omuno. He got to go 2016 towards the ending 2017. Then I buy now the first quarter of 2018. Mweti onwe maka mba passport nyangu na march. Mweti onwe maka wese kedi ife nno hiye me. Why can't I go home first? Na mwere ike izo na Nigeria here. She get up back. Will another spirit and another motivation. But I need to come back here. Step go up, march up na the land of my father. You got to go. Maybe it wasn't easy then because in fact even the amazing wow then surprise gas afia mgbe nka na azu afia njezie nje na anachalo ego wala akwụgwụ ụlọ wee na-eri nri but adam atụnwuzi more afia. That was what I was doing then. So ọ na-eweta aka passport nyanwụ na March 5th. I left Zambia na March 3rd. Now after I tried to buy my ticket ụgwọ ndị ọzọ anyị maka isi eme before I pụọ na onye nwere akwụkwọ ife fọrọ n'akpa $50. Ife fọrọ n'akpa $50. But I left. I came back to Nigeria. I was here for 8 months. I came back in March. I'm on March. I came back on March 3rd. I'm on March. No year April. March, April, May, June, July, August, September, na October. When we can all that, we organize good women, we check good teaching. You need to think and know where you start getting it wrong. You need to think, re-strategize. So one goes here, organize women when I shiga, and lo and behold. 3 months everything pick up. Everything pick up. I am not telling you that if you come back that you must go. But I am telling you, even if you come back and you decide to fix yourself anywhere here, Uchan donone, umuke baye, na alusi ocho, nke house nke eputa, iwe hone eputa, ilonya hego, gwenya lolu oche. Onwe nde na aloshazie package na nylon nele. Etu aka nsi wee go cha nọ na ede receipt bukọrọ ya dowe na moto buru batara ighọtago locally made buy ya alụghị chasịcha ya ishe no foreign. Why are you wasting time? Can you feel can achọ after 5 years ị ka na-achọ ịpụ obodo oyibo after 5 years nya na nda make sharia buy ya nya na nda bisha comfortable buy ya nya na ifuru ofa nya no nwere ife ya wipụ obodo oyibo imezi special karịrị nke fa na-eme. I am telling you, take a bold step next year. Ọwụrụ na ịnọtega aka n'obodo ahụ ịnọ ọwụrụ na gwa ndị be anyị n'ebe ahụ na ịchọrọ ịna anyị na-emerie ndị mmadụ onye nọwa nọchasịcha decide ya nna na onwe ozikwa ife ọ na-eme n'obodo ahụ na ọ nọ na nleka n'obodo ahụ na ọ chọrọ ịna be anyị ka o jee mara ife ọ na-eme ereziere ya ego gbalụ tiketi ịnata be anyị ije mụọ arụmakụ ịnata be anyị ije mụọ mekaniki ịnata be anyị ije mụọ ijekwu onye eletrishan ọkụziere ọrụ ịnata be anyị ijekwu ndị tilas akụziere ịma tais Amaka Grace daalụ ịnata be anyị ije akụziere ka esi eme POP ha dịrị ka ihe afụ new building arụrụ be anyị tata anyị eme POP ma ọ mee skridin mee ịbata be anyị ya ijekwu ndị mmadụ akụziere ka esi eme windo blind na windo blind akụziere ka esi eme ịnata be anyị ije akụziere ka esi arụ fọnishọ ịnata be anyị ije akụziere ka esi agba penti ịnata be anyị ije 1,000 of ọrụ enwere ike ịkụzi nwuru be anyị
waja emofu bido jewolo. What of the plumbers? with the way real estate businesses are spring up by on a daily basis, do you think that call or highest fashion and apple a key well that the new fashion and apple that or carry hate what Kamaruzie Kiyesi will make you go. Kamano Kiyesi will make you go by fire by force. Keru Kiyesi make you go by fire by force. Eh? Hapụzie obodo oyibo na onwere ike ọ bụrụ na akalaka ga-adụghọ na ịghọtago ọ sizie ebe ahụ kpawa ego ka i wee kpata ego nke na inyekwa onye travel agent ego o mechaa ya ọwụ ọkụkọ sikwa n'ife ị na-emere onwe gị fe wee n'ụbọchị ọwụ ọkụkọ wee jebezie ebe ị na-eje ịghọtago. So do not wait till next year. I am only telling you this. I'm not very difficult. Look out, very difficult. I know the decision it took me. Because before then, I was somebody I will Mbataha, Nigeria. I will drive. The drive was Nemo Tokolandia na East, Batana East, and here go. Onye po ezu go. So I know what it means to come back without such kind of money. I know what it means to come back without such kind of money. And how mother name Mbata Nigeria, and I like him on New Mbata Nigeria, and I like him on New. I came back, no on Lagos here, only but 1 week to 2 weeks. Mbamoto, now I know when New. We cannot get to see her New, but Lagos. I'm not even 1 month to Lagos and now. Yes, because it is my life. It is only me who knows ebe akpụkpọ ahụ nyi na afọmọfụ. Ndị ahụ ị na-achọ ka impress ya, they don't know. Ndị ahụ ị na-achọ ka impress ya, they don't know ebe akpụkpọ ahụ nyi na afọmọfụ. Share this video because this video enyere a lot of people aka. Ndị ahụ iji wee nọ na South Africa na-ata ahụhụ ụmụazị ibe nọrụ hia were aka ọrụ na-eme ka ego onye ọrụ aka n'idiri inwe the skills. Yes, ife gụrụ mụ agụụ na ọrụ self idechọ ofe ezigbo aka ọrụ mma amụ amụ ịmụcha aka ọrụ ahụ itinye obere packaging. Yes, ịmụcha aka ọrụ ahụ itinye obere packaging. O nwere onye na-asị m na ndị Nnewi ahụ eme biznes he jee ka ịfụ ụmụ nwoke na ya halụchala uwe ike ebe a ego they are doing fine na-akwụ ụgwọ flat na ụfọdụ steeti ya gwarụ na Lagos ya ikpuchi aka na ntị ha gwaghị ego ole ha na-akwụrụ ụgwọ ụlọ kpuchi aka na ntị nọrọ ebe a na-ekwu bịazie ka ife ụmụ nwoke na-esi restaurant oge mma frequent ngọ ọkpara usually ọ na-eme mpụta mpụọ n'oge na Nnewi mbata Owerri o nwere ebe m na-eje eri nri na ebe a jebere Rochas School. That guy nwoke na-esi nri ebe ahụ nwoke na-esi nri ebe a nri ụtụtụ osicha nri obupụta ọ na-eme ma salad ọ na-eme m ife niile nya ji aka ya asa abụ nya onwedịrị nwa ọlụ mana ife ọbụ na o siri ọ ga-elechasịcha ya ịpụta ebe ahụ ọ na-ekwu o mechaa ka nda ya emecha ịpụta ọ na-ekwu onweghị ọrụ nwoke onweghị ọrụ nwaanyị nke ọnwụ na inwelu passion for Nigeria we prepare eziokwu na ife nwe ka o si wee debe but I am telling you go and learn the handwork jee mụọ aka ọrụ akwụgharịzina jee mụọ aka ọrụ ịmụ aka ọrụ nwetawa ọrụ sevuekwa ego ihe esikwa ebe a golukwa moto ihe esikwa ebe a ruo ụlọ bịa ka mkpọgharị ya alụ ebe ndị ọrụ aka lụgasịrị ụlọ ka ịfụ ndị a na-emezi event planners be anyị ndị a na-eme decoration ndị a na-eme cake ndị a na-eme small shops even a na-etizi packaging n'ife niile a na-etizi packaging na everything ha na-eme even ndị carpenter ba ya ha sụkwa akpọ ha carpenter so ha esikwo na from title of carpenter pụọ because a na-ebubatazi ụmụ foreign wood eji arụ a lot of things even ụfọdụ ndị be anyị na-arụ ọrụzi away from ịda atụ foreign anything furniture foreign kpọọ ndị ụmụazị ba ya akụọrụ ọgbara igbogharị
Oga Frank Owera, I greet you. Evaristus made it that. Akwarizina. Ekwariana too much. Akwarizina. Be there no get next year. In fact, you can have 1 new year. Be do your new year plan. Be do your new year plan. Now, no one know anywhere around the name. One more ways to go, but me all he will passion him. More I follow what you be a jumway. Only may go a buy a here. I know how I'm going to get people into paying that money. Go and learn and work. What is that? Is what he age they will much is some way walk. You are selfish and you are greedy. You are selfish and you are greedy. And one zuo hita, a wage then you was no macanimu ha call. Zuo hita, a jidel, you was no macanago nago. I go on good in Bahakal. I go on a good in Bahakal. Njeka worship to have done. I mean, the one that Saru moto. For the Sawa moto, such as Saru moto, Odogu, Melumunka, Ekwana Yogo moto, Esa or Salo, a my Pakanapa, Wolukwa, 1,000. Yekwe. Can you feel one? Every one of my friends DJ me yesterday. Nenekata, that young guy, Nacha, is Nenekate, yeah? Ebe be serve child with so much humility. I have never up one negate. We will say, why not down for your beer? When you move account number, your account number, transfer 3,000. I'm an open pay, but yeah, can we motivate you? Because that guy shoes you instead of all your app one, instead of all your blue laptop, eBay, or decide there to come and walk. Or decide there to come and walk. Or decide there to come and walk. Or you know whereby one day, Lord has smiled out of him. You don't have any reason. Let me tell you. People, God will also place people in strategic places to help you out. Manism na onye juo kedi fi na-eme ise na akwado ije Canada na akwado ije onye Canada 1 kobo na akwado ku ije Canada eticha account mezu 200,000 onwe ori ife na alụ mana na achi ije Canada na achi ije America na achi ije UK na achi ije China chọrọ ije za Asian money or chọrọ ije za Arab money je chi ife ya alụ Arisa, I greet you Shimakodalo jechi ife ya alụ o maazị bayi na-eji microphone bụ egwu o maazị bayi na-akụ drum o maazị bayi na-akpọ gita o maazị bayi na-akpọ piano enwere ọrụ ekele ọrụ eke ọrụ juru ebe niile ngụ jigara iche ife ya alụ ngụ nwa n'obodo oyibo. I'm telling you the greatest decision, in fact I can help you with the greatest decision, the most difficult decision inwelu ngụ nwa no China na-apụgharị enwe ife na alụ ana amakiri every year ga eje mark ya na brother anyị nọkọ jebe China for 7 years ago. Iwuru maka expectations ndị nọ n'ụlọ na-ata afụfụ ebe ị nọ. The highest decision and the best for you can take is to look for ndị be anyị nọ na China next year gwa ha na-echọ gị na let them bring you back home here. Bata ba ya bịa mụọ ọrụ aka. O nwere ike ọwụ n'ọrụ aka ka ị na-arụ 9 years ahụ iji wee jewe China. It's possibility na ị ka achieve na a lot of things. Shimaka, I greet you. Now, let me tell you, if a lot of ụmụnne anyị ji wee ghara ịdụ that kind of productive n'obodo oyibo. Let me tell you, because I can share a little bit of knowledge. Ụfọdụ n'ime ha, you may ask yourself like ụfọdụ ajụjụ ndị mmadụ na-ada ajụwa. Ndị mmadụ ya sị ibe ịkwanụ denepa na awere ala eweta ewu alright. Ịghọtago? Ụfọdụ ndị mmadụ ya ajụọ kedu ife ọ na-eme mgbe ibe bịalụ ọ na ọfụ ife ibe na-eme. Let me tell you, ụfọdụ ụmụnne anyị travel outside o dependere na company
ịbalụ maka eziokwu I greet you o dependent na company ịbalụ mgbe ị bịalụ obodo oyibo ọ mgbe ị bịara African country ụfọdụ na-abịa bad company that bad company ịghọtago edufie ha na-emegodo the wrong things do different from ife beginners na-eme na ha bata obodo. Now by the time ha eji wee nweta onwe ha after 2 years or 3 years remember na after ha no go 3 years they cannot go back to the drawing board because na ndị ọfụ abatago nọrọkwazie. So when they think let me give you for instance ebe nọ Zambia ọ bụrụ na ịbata Zambia ọ bụrụ na iji ego ọ bụrụ na ịbata Zambia ọ bụrụ na iji ego enwere ife ị nwere ike ide eme bifo iwere ezi ego. For example ị nwere ike mmadụ azụtara perfume worth even 50,000 by ya ma onye ahụ egotara next share worth maybe 30,000. ịma na ụmụ ife ha gasị rings ụmụ designers rings a or ile another thing anyị na-ada egocharụkwa nwere ike gochara ya ịbata ọ ụmụ hairs a ụmụ wig a gochara ya nwe obere o nwere ike ịkọwara ụmụ ibe nna guys na-ekwu n'onwekwo ka o si wee dụrụ ugbo nna ka ama na o nwere ife anyị emeghị ka isoro ibe umewe ife enwere ike tụkọ ego tụkọtara $100 ewe $100 ahụ zụtara ma perfume zụtara ma nwa obere wash ụmụ wash atụcha cheap ma ụmụ neck chain ụmụ ife agasị ịbata itinye n'akpa ife anyị na-akpọ ya wee gba tak itinye n'akpa nyarị ya n'azụ ị na-akpagharị na offices na-akpagharị n'ebe ndị obodo nọ gasị iruo igosicha ya maka ha ka na-ala ike ifesi from Nigeria igwa ha na ifeasi from Nigeria ha na-ala ike ya so they like to buy from Nigerians. na o nwere ike perfume ahụ wụrụ na ife igori ebe ahụ 1,000 you will end up selling it to that person 15,000 mana oya ahụ credit ịghọtago oya ahụ credit ijezie na-agba onye ahụ ụgwọ o nwere ike before kwụọ first money ịkọvago ego ị na-anarụzie ego ndị ọzọ before na-akwụchakwa ụgwọ ogolukwu ọzọ mana iyi anya akpa every morning na-epụọ pagharịa jee afịa mgbede epụkwa pagharịa je mara ndị ya enyeghị ego month end ruo ijegbakwa ụgwọ na ịbata obodo ọfụ inweghị ego iwee daili ndị kokokokoko ka eje gbaa klọb ka eje ṅụọ mmanya a na-ebighị nwaanyị maka nwaanyị dina na anya ada achọ nwaanyị achọ ịghọtago ịchọgodu ka ọ wụrụ ife ị na-alụ ụfọdụ bata ha adanye n'aka nwaanyị a na-esi ndomi na-enye ha na-ese nchi ma na-enye ha ọ na-eri bifo ghọta ife na-eme obi yerigide n'aka oluo 3 years now 3 years ya uzi mgbe o decide goro na n'omesokwa na ọpụ na-ekwe ife ibe na-eme ka o chighazie back to the drawing board because o nwere ego o jiri ego ọnwụ na oji ego asị oke ka ọ mazie afịa maka imewe ife a pikite ego ị nwere ike tụghazie spare parts supply ghazie ị nwere ike tụghazie afịa ọzọ ndị jizi ego na-atụ supply ha mana o jiri ego ka o wee baa na key ebe ndị seti enya na ebiara ụlọ which is ịbazi supply. Now in that 3 years o nwekwara ndị bịara ọfụ na-anyagharị akpa onye chigakwa azụ jekwazie so ndị ahụ nyagharịwa akpa o nwere ego ịjoin seti ya mebe ifefa na-eme ifele anyị ekwekwazie echigha azụ jekwazie nyala akpa sokwazie ndị bịara ọfụ je na-akwụgharị na ọfisis na-akpagharị n'ilo gbawakwazie ataki ahụ ọtakoluzie atakolu. The more ị na-agụ ya the more ye na-aga ịkauntụgidoro ife ahụ banyekwa na ye ịkauntụgidoro ife ahụ banyekwa na anọda ye ịkauntụkwara ife ahụ banyekwa na anọda ye ịghọtago isi etu a na-agụ ya. Now let me tell you something. Mgbe ahụ m bata Nigeria m gwara na m ji only $50 wee bata. Oge ahụ m bata Nigeria enwetara m onwe m maka nsi wee nweta onwe m. I forgot about old glory of na-ezu ugo na-ịgbakwo na-ezu ugo na onye kpọtara na-eme ọfụma na onye kpọtara nna anịkwo. When I came back mgbe m batara ebe a na-achịghị akwa
ego ji n'aka nwolukwa ezukọrọkwa ife niile ahụ anyị lelu at first mgbe anyị bịara mbata nyanie akpa bụ krọs akpa m n'azụ abịa na Naịjirịa wee fụ challenges wee fụ ife ndị otu ọgbọ na-eme wee mara nwanne if you sleep it is a problem. Now being na ebe ahụ n'ebe m nwere base and the amarụgo m ife m nwere ike imenwu no, it was very difficult for me to take that decision na ọ bụrụ na m abatara. Because I was always looking for opportunity to start doing all those things na-eme mgbe ahụ mgbagotagolo. Unfortunately, you are so blind for you not to know that na ọnwụ na-afịa Dubai ka ị na-atụ that na ọhụ 1 naira ka ị need. So plan niile ya dị emewu plan ya wee ime ka 10,000 20,000 ego igwe na-agbarala ka ị were ya tụọ afịa. You will forget that no nwere ife ime gasịrị before i wee rute ebe ahụ ị nọ. Why can't you go and do it? Ebe ahụ wee be mind ya ya daga. But when I came back, when I shigata back, yeah, nachigatakwazie back ka onye ọfụ. When I came back like a new person. Maple field like a new person. And I did not regret doing that. I don't need to be ashamed because my bill. Yes, I don't need to be ashamed because they are paying their bills and they are meeting up with their obligations. So at this point, you should be thinking about you. If I will family a lot of women buy hatakola n'obodo ha nọta ma African country ha na-epigharị na-achọsa ebe a na-aṅụ abalị ruo edeshebe ha ya alahụ. Ụfọdụ ụmụazị be anyị na-alahụ na street, ụfọdụ n'ime ha na-alahụ n'ime shop, ụfọdụ n'ime ha na-alahụ na bar. Ha ruo ha ya ṅụdo mmanya na that bar, ṅụdo mmanya na that bar, ṅụdo mmanya na that bar. Chijie onye ọ na na-ama ewe nwayọ sasị ọkpa n'ihu shop lahụ. Ife na-agwa gị ife na-eme eme. Why are you wasting time? We are coming to the end of this year. Are you going to continue in that mess next year? Take a bold step. Women in the na China, women in the Mozambique, women in the Angola. I am a goalie, a lot of people in Zambia. Anojo must go. You cannot continue to while away your youthful, productive age. Robodos are waiting for Obosemana Yesinegwe, 100 million. He went back to Oboda, go to Moto. We're going to the Madonna go. You may be waiting forever. And don't worry, you wait the guy can of Fife, Womnanga. And yeah, a man years again. You don't owe anybody anything. Oh, yeah. Iji maka ye atafụfụ na China chọọ ịbata na Nigeria bịa chi fi ebe onye ahụ wibeto onye ahụ nyaụ zenko n'ụkwa. O nwere ike onye ahụ sef enwerekwudu nke ọ na-eme ọ ka na survive. Iwuru maka nọrụ n'obodo oyibo na-ata ahụhụ. Iwuru maka na-akwụkwọ na South Africa. Iwuru maka na-epigharị from state to state na collect phone ndị mmadụ na South Africa. Ụfọdụ ndị South Africa yi nweta mmụọ ọkụ. Iwuru go scores. Come back home here. This place is big enough to accommodate everybody. Yes, come here and learn a handwork. Umazi buy na wonders here. In case if you don't know, doubt oye. Onwele ebe n'Otolo nanko be capital oye. Nanko triple nanko something power. Hotel ekwensu Otolo. Onwele do ana ma show do. When eje o nwere ebe mmadụ mazili mu n'isi azụbe capital oyi na-eje ọka etiti. Ọgwa m na that man onye ọ na-awụ onye Nnewi wụ onye ọka etiti no around that axis. Ya ma that man ya awụ isi iru ụmụanụ ka ha na-eje ọka etiti. Ịpụta that man nwere 2-story building ife ọ na-ele ebe ha building materials ma tiles o ma door. Ebe a ka mmadụ mazili mu ife a na-eme ebe 2 months ago. Or 2 months ago. Neje na nke that man we bofeta hotel ekwensu toro we fu ebe display lu door. Hi, listen na ifukuru door. Emana for like 15 minutes, 20 minutes. Ana m emele do a. Na-ajụ ndị na-ebe ahụ. Kelee ebe onye lụrụ dam. Ọ amụhụ na alụrụ ya alụọ. Amụkwụ na the man na alụ ife a n'ime ebe ahụ mana that particular
one will display greater number of them Asian not foreign. Emana, ma this door name alochaye oduka door alodo na temple. Oduka door alodo na temple. Nke a we beat in my imagination. Mwe po madu we say na ke nwoke adukọ na ebute foreign doors. Ofu nwa the man we see n'ime wee pụta. Onye ọbụla nwe onye Nnewi na-agbafe iru ụmụ anọ ka ya ama nwoke na-ekwu maka ya ife a. Nwoke a na-anọ na isi na ite na-abịa ịgafeta ha họteelụ Ekwensu Otoro ịba triple power hotel oso ifebe this man na ofu nwa ọrụ ya wee pụta wee sị broda na ife ahụ ụfọdụ ndị ọzọ isi wụta ọ sị na da wee ebe a ka ha lụrụ ya je kwụọ da ha kasị da wee ebe a ọ sị na da wee ebe a ka fa lụrụ ya imego na na-ele da ahụ dụkọ ịda 1.7 or 1.8 million. Or if that man nearly that door. 1.7 or 1.8 million for that man nearly that door. A can only name I wanna be. The man who na in them on all worker, I upgrade Shago. Haiti Shago, pack a little bit of packaging if I name Haneli, Moken way that workshop where he get now 1 motor 20 something million or motor 30 million. You don't know. Nwoke with that garage, nwoke with that workshop nwere ike egosi moto nwoke ahụ na-agba marụgodo na ngụnwa nọ UK aya na obi go that moto amagodo na ngụnwa nọ UK aya na obi we go that moto. So what is all this? Ụfọdụ n'ime na-achọ sọ ka ije Canada nweta opportunity ije Congo ihe ekweje because if you regime in African country, but when you try to go to Congo, opportunity to na Congo. Oh, opportunity, they don't like limit in a Congo. A junior jet, in a chest of J. Beyawo, a Pohana Madafa, a Beno, Onya TMU, Mate Mecha, Maloni na cho impress. Mate Mecha, Maloni na cho impress you way your life or those stagnant for years because you want to impress those who don't even care if you fail. I will know who you want to impress. Only they actually impress. You way they waste a productive part of your youthful age. When you know you are not doing anything, go to Dubai. You know na Dubai. If you boom has buy na body na. If you boom has buy na body na. Kenneth, I agree to. Ụfọdụ na-arụ ebe a na-eke afịa ego ole ka a na-akwụ ha ebe a ego ha na-enweta ebe ahụ ego ha ji eri nri were na-akwụ ụgwọ best space ebe ha na-alahụ. What are you still doing there? Ọkwọsọ ka o were aza na ịnọ Dubai. Ọkwọsọ ka o were aza na ịnọ Dubai. Onye na-alụ the same ọrụ ahụ ị na-alụ na nke Rambo ịda na Rambo na Nnewi ọ na Rambo na Lagos ya ka ga-ebi comfortable life do free. Ọ ka ga-ebi comfortable life do free ọnụ na nwaanyị ụmụ ya na-eje school ngụnwa nọ Dubai na-alụ the same ọrụ ọ na-alụ. Kedu ife achieve goro? Nothing. So ife achieve goro wo na Emeka nọ Dubai ị na-ese foto na-eti na WhatsApp status ị na-ese foto na-eti na Facebook. Ọ na ya bata ba anyị bịachi ife ya alụ bata ba anyị bịachi ife ya alụ. Opportunity adọrọ for you na Dubai but ị nwere opportunity here na Nigeria. Happen upon that blood member says ọbụrụ na ijebele obodo oyibo wee luo obodo oyibo o wee wụrụ na condition na Nigeria condition ebe a iwe ka nọrọ ebe ahụ afaghị sorry. I am motivating you now. Take a bold step. Take a decision over your life. It is a very difficult one, but take that decision. Make it that next year you are coming back here. But back as South Africa. Mana kokeke jeshalami. Kerebe buti edo. Kokeke jeshalami. Kerebe buti edo. Onye na alụ ọrụ aka do self-employed. Ụfọdụ n'ime ha bidoro ya wụrụ ọga show ụmụ ọrụ. Train ụmụ ọrụ lụra nke ha. Ụfọdụ n'ime ha setụrụ ugbo ụmụ ọrụ ịtọ ụmụ ọrụ ịnọ ụmụ ọrụ ise
maazị ngụnwa nọrụ every year agụọrụ gị ya, every year agụọrụ gị ya. The more a na-agụrụ gị ya, the more difficult ọ na-adụrụ gị ịbata, because na ịbata ndị mmadụ ya asị n'ọkwa onye jewelu South Africa, ọ n'ọkwa onye jewelu Canada, ọ n'ọkwa onye jewelu China, especially Dubai, especially China. Ụmụ obodo niile ọnụ nọ enweghị ọrụ dị ebe ahụ a na-alụ, atakolu iwole eze na-ekpe ekwele ịnọrụ were ifele n'ọdọ ilele ana wee pụ, and so what? Ifu nwozie gị ya eji gaa n'ọzọ bata na o nwere ike ọwụ na Nigeria ya afọ gị eji wee gaa. I know a lot of people nọchala obodo Igbo for years, bata ba ya wụrụ mmadụ na ba ya. I know a lot of people nọchala obodo Igbo for years, bata ba ya wụrụ mmadụ na ba ya. So why are you wasting your time? Why are you wasting your time there? Why can't you come back to your fatherland where you have every opportunity? You have every opportunity to exploit and do everything. Man, the welder, if you the gate, the buy, Philippines, if you Philippines too. You want to go? Hanoreba na body na so photo na agakoju na Facebook. Ngo wa no nwe ego no hia nwere ife na alụ. Na agba ka ịgbarụje ebe Emeka nọ, ka ịgbarụje ebe John nọ, ka ịgbarụje ebe Johnson nọ. Ịma na origo nni ụtụtụ taa, ịma na origo nni efifie taa. Yes, Frank Owolabi, of course we know, but okenolu anyị ebe ahụ ide enye message ịghọtago. Okenolu kwa nde chọrọ eziokwu ụwụ, metụ aka na like, click on love, share the video. Yes, also when you one or few people watch it, yeah, the message may touch 1 or 2 people. That is the most important thing, because I know I am a traveler. That is why you follow wakata maka ije obodo Igbo. Akpọ m onye ahụ jụọ ya si ya, ndị niile jewere South Africa n'ogbe mmadụ one n'ime ha batagolo. Mmadụ one jewere South Africa n'ogbe niile natagolo. Yes, in fact, I had an opportunity of stopping a brother to my friend, Ije Dubai. I remember this thing happened about 7-8 years ago. The guy told me, Otusha Milo Mecha. Welcome on, Manu Muriko Uno Mecha, shop tourism. Ijiwe, Junoye there. Because then, the parents were a kind of trust and confidence. I told them, if it is Dubai, nyano here joy for ya no Dubai, no ya we just waste time. Yes, ask people no na Dubai. Yes, Biafia, ụfọdụ n'ime ha nwere ike bịa zieri maka na ịbịara afịa bigodu nke wee ezigbo nni nya bigodu ife a na-akpọtere square meal ị lahụgodu na họteelụ ebe dị mma, lahụ ụla ọbụla nke odinelu na bọnkụ kwuru akpa ya n'aka. Ọkwọrị because of na exchange rate bịarịa. Ụfọdụ ndị n'obodo oyibo nwere ụfọdụ ife ha na-eme wee na-emepụtazi something. Onye sendizie $20 or amount otu ego. Onye sendizie $20 or amount otu ego, yet o nwere ndị ọ na-adụrụ difficult irezi $20 dụkọsịrị ọnụ. Ịchọọ ịma ha alfa jụọ ndị bi Dubai, jụọ majority of ụmụnna ndị bi Dubai. Ọ bụrụkwa ndị ji certificate na-arụ ọrụ ọ ndị nwere, mana jụọ majority of ndị be anyị bi Dubai ka ị malụ ka ha si wee nọrọ. Etikwa plane free, ịjụ na ya na ịpụ bata ebe a, John classmate ga-asị gị na iburu moto bata. Who are you impressing? You are not impressing anybody. Take a decision, live wherever you are, come back home here. Ọ bụrụ na ịbata ebe a, do dedicated. Ọ bụrụ na ịbata here, do dedicated. Iwe ghara at least make ego iyeji take care of your family, na-akwụ ụgwọ your rent house, na-eme something dolo as a man. Mana na mụnwa wee zugbo na atụrụ ụga.
mgbago okwu ekwezina wee bataba ya wee do serious wee do dedicated wee mụọ a craft wee mụọ a handwork i wee ghara ime ka ebe ya ngwago okwu ekwezina ngwago okwu ekwezina ngwago okwu ekwezina ịmakwa ego ole m na-akwụ mekaniki rụrụ m ọrụ ịmakwa ego ole m na-akwụ mekaniki rụrụ m ọrụ ịmakwa ego ole mmadụ na-eri na car wash ịmakwa ego ole mmadụ na-eri na dry cleaner ịmakwa ego ole mmadụ na-eri na dry cleaner ịmakwa ego ole mmadụ na-eri na ụfọdụ maintenance mmadụ na-eme ịmakwa ego ole mmadụ na-eri ịmakwa ego ole mmadụ na-eri na some of these services ndị ọrụ aka na-ere ndị anyị nyaka ya nọrọ n'obodo onye ọzọ na-ata afụfụ nyaka ya nọrọ na Naịjirịa si nne na-achị bụ obodo oyibo nyaka ya nọrọ na Naịjirịa si na onweghị ife na-alụ. I need to start showing you people. The other day I made a video about a woman, a lady na-anya keke. Yes, what excuse do ka inwelu? What excuse onye ka nji sị onye ọnwụ na-ejidere n'ohi n'obodo a onye du greedy, onye du selfish, onye ọ na-atọ ntọ ngwọkwọsị ụnọ na ọrụ adụghọ na agụụ na-agụ ya o je tọọ ntọ nke izi akwụọra nsọ 50 million ha kee n'aka okete ebe 10 okete ebe 9 ọkwọsịrị na agụụ na agụ ya ọkwọsịrị n'ọlụkọ onwe ha ọha ewuru nke ahụ je bidozie biznes ma ọ udere nke ahụ ịmakwụ ọwụrụ nne iwu ife na-agụ ya mụkwụ ha ụlọ mgbe ọ ya eji ewere nri mana ọ na-execute ọrụ ntọ every week every ifa ịkpa ya aka n'ọnụ ọsịrị na ọrụ adụghọ ịkpa ya aka n'ọnụ ọsịrị na agụụ na-agụ ya ịfụrụ na ọha agụụ na-agụ ya ma onye ohi everyday ụrụ na-achọ ebe onye ejezu ohi ozute meshin mmadụ to ole ozute nke echi ole. I have another topic m chọrọ itreat n'ụtụtụ echi because ndị mmadụ na-edere eprepo onwe ha wee baa this 2025 a na-aba o bido taa dụwa mma ọ dụwara gboo. Forget about those wasted years. You can plan your life nwee sober reflection nwee new year resolution execute onye follow onye. You know what? There's one guy called Cruise with Joe. He has a restaurant, a man, and he's making a lot of money than most guys in Europe. Yes, Cruise with Joe, who a very good friend of mine. Yes, Cruise with Joe is a very good friend of mine. Mona Joe, the Isbotamma. I know the story of how Joe started and his passion, do well executed today. The rest is history. Nigeria will give you an opportunity to pursue your dream, an opportunity to live your passion. Nigeria will give you that opportunity. There is no country where you can use that platform, that opportunity to do you than Nigeria here. As you can get shape up, but if you na all na we count to go 5 years na obodo ahụ ije welu 5 years onwebụghị ife akachụrụ ego onye from in a waste time ebe a onye in a waste time. You need to either try somewhere or you come back home. Aka aja na-ebute ọnụ mmanụ aka aja na-ebute ọnụ mmanụ ilu na aba febu ụmụazị be anyị na-esu akwa febu ụmụazị be anyị na-alụ akpụkpọ febu ụmụazị be anyị na-alụ na aba. And business basiri digital now. Business basiri digital na nke ikpeazụ a ị nwere ike ịnọ at the comfort of your home na-azụ afịa. All you need is to organize and package your business very well. Package and organize your business very well. Si kwugharị debe ife ha na-akwugharị, si kwugharị debe ife ha na-ekwugharị. Ije embassy ụmụazị be anyị eju ebe ka a na-arụ ọchịda achọrọ iji fọwụ nya ka imegidoro 1 year ga 2 years ga 3 years ga. Antị oge ọkwa nya ahụ ife anyị na-alụọ Facebook na-apịazi ndị mmadụ ịparị na nke ikpeazụ a ịghọtago reduce engagement
reduce everything na page. I don't know what they are doing. They are really frustrating people. I must say, they are really frustrating people. You got that? They reduce rich mad anyhow. Yeah. But nevertheless, we are going to continue. Yes, we are going to continue. More myself, more. But obolo na foundation da foundation ide nyela ya kan ife anyị na-eme here. Owu na ifu ka mmadụ bata program or ka mmadụ mee video. Try as much as possible to share that video. Click on like and love. You will be helping in a great way. You got to go. So, in conclusion, Igbo will not join and share, but when it is saga and trouble, they will feel in your live stream. You got to go. Yeah, some are being affected, some are not. I've spoken to quite a number of people that are affected. African Monday will not affect you. Yeah? So, in conclusion, all in outside and then on 5, 6, 7 years, 10 years. What do you feel in the ecotalisi name? Bataba. Nataba here. Happen this rego, I would rather stay in. Never handle Bataba here. You don't owe anybody anything. If you take a bold step, come back here. Be a call here. Come and learn something here and be useful to yourself. Can then I go pulu ye post or good zero? A batanoro here. All photography, all take in another shape by now. If I was digital photography, people are making money through different skills. People are making money through different talents. Stop wasting others now. What in obodo iwo and I go in obodo iwo. Okay, keje charme. At the end of the day, I had to go a baby to know. And you can go on with the female men. And I go there. I go there now. Go on with the female men. Go on issue no nuno. Manubo na zonafia. Obedi son nata. Ana ekusi go nata. Igbo na ya nata. Man at least in when ife that can say that na onye ajere America. Asizie okeke chita butu ya chita butu iji jami. Ebo na jonjo na mmadụ anọgo obodo oyiwo 9 years, 5 years. Even the most commonest thing onye na-alụ ọrụ aka baye ya achieve. I achieve bụ he ụfọdụ ịnọ na your 50 because na ị na-achọ ka ibute ego niile dị na South Africa ịnụbụghị nwaanyị. Mana ndị otu ọgbọghọ na-alụ mesin baye, na-alụ na-amatais, na-alụ POP, na-alụ electrician. Anụ na nwaanyị jide ụmụ ịtọ iya anọrọkwa ọzụgide ụmụ ya. Yes, ọ ife na-egwa ndị oge iya anọrọ ọzụgide ụmụ ya befe mara ife na-eme nwa ya erugo 18 years. Mgbe nwa ya ejizi mechaa nụọ nwaanyị ọ ya anọ n'ihu ke nwa ya di nataba nwere onye ji ụgwọ. You don't owe anybody. Ọwụrụgodu niile na ana wee pụ. O nwere ike ọwụrụba ya ka ya nọ wee gosi ya na look at Odenjinji ma ọ rụrụ họteelụ ife niile nọ na China. Ife niile Odenjinji nọ China eburi amụma nọ ya emecha alụ họteelụ ya ekwe. Họteelụ ahụ ọlụghọ mgbe ọ nọ China. Odenjinji na-arụ họteelụ ahụ na Nigeria ya. I also have a friend of mine who been in China for how many years. Bata Nigeria. Wee nọ na Nigeria wee nwee nke wego. Enali agwata ya okwu ije China kita. Ọ sịgo na China karịkwa ịbata zụrụ afịa na ọ daa n'ibi ebi go happy. There is no doubt. O nwere lot of obodo ndị be anyị nọ ebe ahụ nwere majority of them enwere ife dị serious fa na-eme. Why are you still there? Ọkwụsọ ka ewere agụụ. Ị na-echekwu in the 14th year ndị immigration obodo ahụ kwe ya kabinet ahụ ba ya ịbata obodo ị na-ese n'elu. Ụfọdụ n'ime ha ahụ ha na-abata ghọọ junkies. Because before they could come to the reality that this is what is happening, it was very difficult. So, happen all those obodo you will whatever, come back home here. Come and learn something. Come and learn one craft or the other. You can do better. You will lose the
knowledge of obodo oyibo ahụ iweruzie experience of obodo oyibo ahụ inwere wee tizie ya n'efe ahụ ị na-arụ wee gosi ha n'inwere that exposure. You will see what is going to happen. You will see what is going to happen. Nwere a lot of ụmụazị bayo ọwụ egwu ka ha na-agụ and inwe passion na-egwu egwu ị nọ n'obodo oyibo na-ewest time. I nwere passion for ịkụ drum ị nọ n'obodo oyibo na-ewest time. I nwere passion for ịkpọ guitar or ịkpọ piano. I nwere a lot of passion ịgbara gbapụ ebe nke ha failuru. Why can't you come back here? You can do better here. You can do better here at home. Yes. Ịbata here. Ụmụazị be anyị na-alụ ọrụ aka na-emezikwa ọfụma ahụ. Gone are those days ya ahụ isi obodo oyibo bata bịa ka ịbịa oppress ndị mmadụ hie ahụ. Ndị nọ n'ụlọ ohi a na-echewu ka ha oppress ya ahụ beta. Ụbọchị ọ ya bịabeghị okuru nwa ọfụ ya kpọrọ ụmụ ya na-abụ kpọrọ nwunye ya bịabeghị eyirikwa shọtnik ka na-akwụgharị na kọmpaụndụ enubodo nwaanyị ị ka na-akwado si chọbara ụmụ nwaanyị ị ka na-achọ nwaanyị every year ị na-abịa achọ nwaanyị every year ị na-abịa achọ nwaanyị nyanwa mụọ narị ụmụ ịtọ mụọ nke ịnọ ma na-azụ ha ahụ weta iletụleta ụmụnne ahụ ọ na-emeki ọ na-azụ ha ego ahụ ka ọ ga-emekidokwa chọkọrọkwa moto do parapara o mekirikwa ego ahụ mekikata amaghịzi m onye na-akụrụ uforocha n'alụ na-esi over how many years na kpuo goro nwa moto nwee ka o si dopọnyewa onwe ịghọtago krismas ya ị nọrụkwa ha ncha niile anọrụ ya makechakwa attendance ịghọtago ngụnwa anyị ma na ego omenụ na ịnata ahụ ịchara ndị mmadụ amaghị ịnọ na outside wuru na igbere ego mana ịchọ ihe nata afụdanụ ngabasịghị n'ụlọ ikuku ka o buru rufu na asị na ọkwa emeka rufu garịrị ya onye nwụrụ na asị oke na ọ nata nwụho mana na ọkwa nya wetara ego ejikwa ozu windo na-adasịsị asị o na ọ bata bụ okwu mana o wetara ego chenjigharịa ịfa o na onye dị otu a n'ọkwa nya bido ori afịa o na moto dị etu ekpuchi na kọmpaụndụ n'ọkwa nya paakịrị ya o na na-adụ n'azụ be ndebe Okonkwo n'ọkwa nya gorie o na ọ batakwara ụbọchị a jee nụọ nwaanyị o jekwakwụkwara nwunye ya ụgwọ flat a na-agụdo na ọgbọgwụ na-eme na 10 na-eme na 5 ọgbọgwụ na-eme na 5 na-eme na 2 yes mana nke ahụ nothing ịkaka obi nọrụ unu na-enwekwa obi I am motivating you today. Take that bold step and come back home. If I shoot ha n'obodo oyibo nwere ike shoot ebe ahịa. We have seen it happen a lot of places. Anyị afụgo ihe ome a lot of places. Ịghọtago onwere onye owe anything o. You don't owe any. Onye ahụ ị na-eme ifele ịbata meetie ya ebe ịma ka o si duru onye ahụ. Ịma ka o si wee duru onye ahụ. Onye ahụ ị na-eme ifele na ịbata hia ọkọ wee wuruzie na ịpụrụta years bata ibu ọkwụta ekeneze wee bata onye ahụ iji maka wee jụ na ya abata jipụ one ka ọ paakị na kọmpaụnd ya o na ịpụrụ since over 9 years na ịgbabụ ha na eruboghi ụlọ ịbatara onye ahụ iji maka ya were ata onwe gị afụ n'obodo ahụ ịnọ ụlọ one ka ọlụgoro plọt one ka o nwegoro. Ask yourself that question. Ask yourself that question. You want to go? Ask yourself that question. Take a decision. Start it early next year. The next year, they are really useless to you. All now, gachascha from January to December. Organa a cycle of about 4-5 years. At the end of that 5 years, a year, you will count to at least this is the success he achieved that year. You should think of strategizing or changing location because as you know, mbugari kejelembe. Others nende no 10 years we patego. Others nende no 15 years luck. This life should not be all about luck. Yes, me. Then luck obviously worry. This life is not a gamble.
You got to go and make a plan in this life. Others need in the life to them or to call gambling. Others need her will I compose or worry an amount. You got to go. So for one day, I want to go to Obodo every year, every day, every year for 5 years. The HF Yalo. Bego Babaraga account, he decided to pass any job Obodo. Why he will go near a travel agent to only he will look at your only you only go he can figure he continue no work. By the way, for abandoned if I had a member, Luono will have a bank manager here. Only nobody to level, no one or no business, feasibility and therefore a happy lash up also. But you will you will buy it on a lega. Una here on Nigeria, Lugido. No una on Nigeria, Lugido. A bahelo for you. Kuna Kado. 5 years after Jebelo Obodo. Emeka Wilson, Mahakwe Ezugo Global TV. This your video is in top 3 of the best Igbo content creators 2024. My brother, the only give me concern is how you are friend to the demon Ogeshi Okeke. Mahakwe, I have always said it. My association with people should have nothing should not be bothering anybody. I choose people I associate with. You may choose not to associate with those people because of reasons best known to you. If somebody has never done any evil to me, if somebody has always shown me love, I don't see why you will expect me to hate that person or to disassociate myself with that person. However, I think the best to do is for you to go and settle and sort out with that person. It shouldn't have something to do with me. I mean, who I associate or relate with is entirely my decision. So, conclusively, I think it is clear for us to understand the point that I'm making this night. Enokide be no, or where na eba he no, ahazia walk, nogaria, ena nogari. You owe nobody any explanation. You have responsibility of what you choose to do with your life. There is nothing shameful. There is nothing shameful in taking the right step and decision for yourself. There is nothing shameful in doing what you feel it will be the best for you. If you keep looking at people, you will be perishing and be diminishing where you are. Take that decision this year. Yes, this life is not a bed of roses, but we can meet that roses anywhere. It is in every location. If you try location A, B, and it doesn't work, reverse back to location A. You want to go? Nigeria is full of opportunities. Nigeria. December, from now to Isi, Nozaneje East. 80% of motor non ilahi, private car non ilahi, je East, on Nigeria as well. For do 2, for do 3, for do 1 with the family. You want to go? And I go kwa no muri fe na eme. You want to go? And I go kwa no muri fe na eme. Think about it. Come back home. Nigeria is big enough to accommodate anybody. Come and learn a call. I will start now showing you a call as a buy and the achievement and what they have achieved, so that you can compare the achievement you get. I'm not talking about they make it, they are living outside though. I'm talking about those people. You know them in the city every day. Obono no obodo iwo on a travel out in Nigeria. Owe na patangu de ego niri. E patangu do egiji we kuguno. What are you still doing there? What are you still doing there? Why can't you go back home? You need to go back home. Go back home, they actually fail yalo.
ebe a ka m na-ekwude okwu yo. Will this message will prepare yourself for next year. Don't waste that time next year. Don't waste the whole of next year from January to December again. Enough of that wastage. Wolokum tufuokum na netufunam. I am speaking or talking from the place of love. I still remain your favorite Esuko.